Rosofini na Abatago di obu. Happy Gloss na Abatago di obu. Owero mgbe mu na gị na-agbaga refine dogo ya bụ ka ọ dị na tablet dị na liquid enwere Bible bịa na library onye ochie enwe breast lump oge were 50,000 wepụ ya n'oge agwa gị na book of Deuteronomy kwuru na ebe onye ọzọ jere ụda na ya nwa ga-eje mee gịnị toni onye riri eri ebe onye Russia jere ụda ka onye isi ojii ya eje mee gịnị ebe onye America jere ụda ka onye bi na mbọ ya eje mee gịnị isi adị onye ahụ mma isi adị ya mma o nwere ihe Chineke ga-emere anyị kọrọ anyị Chineke gosiri ụwa niile igwe sọsọ ya kọrọ anyị ebe a bụ ihe mmadụ ji ụbụrụ ha mee na United States ihe ndị mmadụ ji ụbụrụ ha mee na London ihe ndị mmadụ ji ụbụrụ ha mee na Dubai ndị mmadụ ga-eme ebe a bifo bido rụwa ọrụ onye ga anyị ji si na tụrụ dị omenala na bụ ụzọ eziokwu anyị ka generate ndị ga-edozi obodo a afụfụ abụrụ nri ndị Igbo yizi afụfụ dịka akwa anyị yizi afụfụ dịka uwe anyị yizi afụfụ dịka uwe ha gwara anyị sị anyị ha mere ka anyị mara na ụwa chọrọ imebi okwu eziokwu ha mere ka anyị mara na ụwa chọrọ imebi okwu eziokwu gị na onye ka gba ezigbo moto gị na ha onye ka gba ezigbo moto ụmụaka anyị kịta ifụrụ ebe a kịta ka ekwesị kachi ha yọng science and technology ihe ndị be anyị ndị Igbo ji biri bụ gịnị science and gịnị technology tupu nwa onye ọcha abịa ndị nna anyị egwuga na agwụta ụrịa were ụrịa kpọọ ite ha ji esi nri okwu eziokwu tupu nwa onye ọcha abịa ndị nna anyị fụsịrị ọfịa niile nọ n'ụwa wee fụ ngwongwo si na nke a bụ ngwụ weta mkpụrụ ya proses wepụta mmanụ nri wepụta oguru okwu eziokwu ọgwụ mmanụ nri a nyere millions of people ọrụ to date ndị nna anyị fụcha ụgwọ isi nọ n'ụwa wee si na nke a bụ ọla a na-eri ya bụ ọla eri titudo okwu eziokwu ihe a bụ akọ na uche sayensị and teknọlọji nkịta onwe ihe mụ na gị chọpụtanwu o nwere ihe mụ na gị chọpụtanwu maka na a na-afụla anyị vision a na-afụla onye Igbo gịnị vision anyị si n'ike dị na-aga ada mba anyị bịara imebi ike ahụ ka anyị mara na nsogbu anyị nwere bụ gọọmenti na nsogbu anyị nwere bụ gịnị gọọmenti enweghị ekechiri akara aka gị onye ekechiri akara aka onye ọbụla bụ gịnị gọọmenti gị nwa na-asị na iji ego ị ga-ebu m dis Lexus car by 7 o'clock bido abajewe Igbo ukwu n'abalị kịta ị ga-eme nwe because of gịnị kidnapper because of gịnị ị nụnụgo na kidnapper onye wheelbarrow kidnapper na-ebu ndị ahịa mgbugharị ọ gbasọ gị nwa na-asị na Jizọs enyela gị